Govano Anambra State bụ ka nkụzi Chukwuma Soludo akpọgo kwunyere ezinụlọ ndị be onye jibọkọ majority leader na nọchite anya Ọka constituency 1 n'ụlọ ọgbakọ omebe iwu Anambra State Dr. Nnnamdi Okafor ka eme afa ya ka ọ bụrụ ọdịkasị na anwụ na anwụ n'ihi ntọala o guzobere oge ọ dị ndụ. Govano Soludo kpọrọ okwu ọnụ na St. Patrick's Cathedral Ọka na mmemme ajamasị a chụrụ maka mmemme elimozu ya. Onye nta aka mbe ejike abana pụtara anyị akụkọ. Dịka aka na-achị Anambra State, Governor Soludo siri kọwaa naanị otu ụzọ a ga-esi cheta ya bụ nwa amadi bụ onye omeiwu ama ama bụ ibi ndụ n'ihe ndị ahụ ọ kpọrọ ihe mgbe ọ dị ndụ site n'aka ụmụ ya na ndị na-echere ya ezi echiche, ma kọwaa na ọ bụ otu ahụ ka ha ga-esi mee ka echeta nwa amadi ahụ ruo afọ kwuru arọ. Mgbe ọ na-ekwupụta mwute ya n'ọnwụ dọkịnta Okafor ka ọkammụta Soludo nọrọ kọwaa ya bụ nwa amadi dịka onye ọnwụ ya metụtara steeti a ma karịchasịkwa ezinụlọ hapụrụ wee laa mmụọ. Aka na-achị Anambra State bụ onye were ohere ahụ wee gwa ndị bịara ya bụ mmemme ka ha gbaa mbọ hụ na ha debara aha iji soro na ndị ga-erite erere na amụma gọọmenti Anambra State ji eme na ego eji enweta ọgwụgwọ ọrịa na Anambra State bụ nke benataranụ, ma rịọ ha ka ha bụrụ ndị na-enebanye anya na ọnọdụ ahụike ha oge niile. Ọ gakwara n'iru wee rịọ ndị ahụ ka ha gbaa mbọ hụ na ha na-enebakwa anya na gburugburu ha bụ otu ebe gọọmenti steeti a na-eleba anya iji hụ na emere Anambra State ka ọ bụrụ obodo eji ama atụ n'ụwa. N'okwu nke ya ka onye okwupụta okwu ụlọ omebe iwu Anambra State bụ Right Honorable Uche Okafor nọrọ kọwaa nwa amadi ahụ lara mmụọ dịka nwanne ya nwoke nakwa onye omebe iwu a na-atụkwasị obi oge niile, ma kwuo na ọnwụ ya bụ nwa amadi wutere ya nke ukwuu. N'okwuchukwu ya na mbụ ka onye nnukwu ụkọchukwu nke ụka Catholic Diocese nke Ọka bụ Most Reverend Paulinus Eze Okafor nọrọ okwu na enwere oge dị iche iche maka ihe dị iche iche n'ụwa, ma rịọ ndị bịara mmemme ahụ ka ha leba anya n'ụdị ndụ ha na-ebi. Ndị bịara mmemme ahụ bụ nke anọ n'ime ya wee nwee ori otuto dị iche iche nke ndị abụ otuto gụnyere osote aka na-achị Anambra State bụ dọkịnta Onyekachukwu Ibezim, osote onye okwupụta okwu ụlọ omebe iwu Anambra State bụ dọkịnta Pascal Agbodike, odeakwụkwọ ukwu nke Anambra State bụ ọkammụta Soluchukwu Lobelo, onye isi ndị ọrụ gọvanọ bụ Maazị Ernest Ezeajoyi, onye isi ndị ọrụ na Anambra State bụ Barrister Theodora Igwegbe, onowu nke Ọka bụ Chief Okoye, ndị ụlọ omebe iwu Anambra Steeti dị iche iche, ndị ezinụlọ, ndị enyi na ndị ikwu na ibe bụ ndị bịara ya bụ mmemme.